ọsụsụ uduma akọmara na ha nụchanụ ịchọla ma ama ndị enyi gị ọwụ ndị oke akụkọ sikwula ṅụ gbasi ṅobi ya ṅụrụ ọhụ inuno nwa akọla gị ike ndị iro gị kọrọla nwụ ịga mma ama ndị enyi gị ọwụ ndị oke akụkọ ka ma aragala akọ eji ya ọnụ gị n'ihi na ndị ahụ ịkọgarala nwekwara ndị akọgarala hụ eshọwụla aga ndị enyi gị nwere esemokwu asịkwa ṅụ gbasi ṅobi ya ịdọla ịnụla ịchọọla ma ama ndị enyi gị ọwụ ndị oke akụkọ ịṅụ nwaanyị si ṅụ azụ akpara ọhụụ inuno nwa akọla gị ike ndị iro gị kọrọla nwụ ichekwu ji uche ma ama ndị enyi gị ọwụ ndị oke akụkọ gị nagala akọ kapịa ya ọnụ gị n'ihi na ndị ahụ ịkọgarala nwekwara ndị akọgarala hụ ịnụna eshọwụla aga ndị enyi gị nwere esemokwu asịkwa ṅụ gbaba ịṅụ nwaanyị dọla inuno